Igbo mama nke onye tinye azere. Ewetara m anyị ihe a na-akpọ blender. Gịnị ka a na-akpọ blender? Ọ bụ ịchọ ịkwọ ihe, isi ụmụ gị ma nwanne gị butere m blender ka m ji wee kwọọ ihe. Ịsụọ ya n'oyibo sụluo ya n'isi, n'ijiri oyibo sụtọpịa ya n'ọnụ. Blender wee bụrụ ihe a na-akpọ blender n'asụsụ Igbo, wee bụrụ nkwọ. Ị nwekwara ike ịkpọ ya nkwọ ihe, mana ịkpọ ya nkwọ ihe ọ ga-etoto ogologo. Ihe a na-akpọ blender bụ nkwọ. Butele m nkwọ maọbụ esi butele m ihe eji akwọ ihe. Ahịa bụ nkwọ. Ụfọdụ ya asịkwa na ọ bụ nkwọcha. Not ọbụọkwa mba. Nkwọcha. Ọhịa na-akpọ blender n'asụsụ Igbo nkwọcha. Amara m na o nwere ihe unu mụtara n'ụbọchị taa. Ama m na m na-emezu nkwa m kwere. Ngwa